Yeah, good morning, good afternoon, good evening. Depending on your time zone and your time factor or whatever you saw this video. Achọm ka nke ndị ọma na-anụ ọnụ m na ndị na-afụ ihe m na-ekwu. Ndị ihe na-ekwu na-amasị asị ka nke n'unu. Ihe ndị na-ekwu ada amasị asụkwa ka nke n'unu. Ụmụnne m bụkwa ndị Igbo na-agba m mgba na ihe m na-ekwu asị ka nke n'unu. Ndị na-agọ m iyi asị ka nke n'unu. Ndị na-ama ọkụ asị ka nke n'unu. Ndị chọrọ iti m ihe asị ka nke n'unu. Ndị na-planụrụ m evil asị ka nke n'ekwu unu also. Maka ọ dịghị isi mmadụ plan mmadụ evil. Asị m na unu agaghị anwụ. Yes, unu agaghị anwụ, unu ga-adị ndụ. Mana mgbe ọbụla ndị na-aplanịrị m ihe ọjọọ n'obi, ihe ha anwụ ga-adị ndụ. Mana mgbe ọbụla ị planchara ihe ọjọọ a chọsị ka ije mee ya execute, i were anazere mmiri. Ọ bụghị ajọ ekpere ka ọnwụ. Adịmụara nwe m ọnwa na mplanara gị ihe ọjọọ chọrọ ime execute ka werekwa anazere mmiri otu. Ọ bụrụ ajọ ekpere. Ụtọrọ nsi kpere gị isi chere m ka nsi echere gị. Na ọ gịnị ka ji maka ebe n'ụbọchị nke taa? Ọtụtụ ndị mmadụ si na yeah, Christ is king forever. Thank you, God bless you. Because Pierre na share button. China Azom, Pierre Maka share button. People but program. God bless you. Give me a watch. Where are you watching me from? Tell me where you are watching me from. Pierre Maka share button. Also like the video also. Yeah. Ndị mmadụ si na why na ejiro Christ Jesus wee je mee mmadụ arrest, I wear police wee je mee mmadụ arrest. Ya ka achọka kọwara ndị mmadụ today. From the beginning, nwanne anyị nwoke bụ Mathias no Abuja as of day before yesterday na-akọwa ka ya na ihe si wee je. Wee kwuo na ya just sisi fire. Na ya chọọ ka enwebe problem among Igbos. Na achọ ka ya na ụmụnne ya n'ụwa ọgụ. Ezigbote ihe ka ọnwụ. Ọ maka mana gị ma a na-asị dị n'ime ihe ikwu, isere asị na ihe ikwu Mathias. Ihe ji mee the video wu ka ghara isi na ka ị ghara ifute onwe gị na as onye ifere. As ifere mechara mee gị. But from the beginning, Mathias says that ọ ihe ichefu. Yeah, Christ is the king. In that program, and I tell him Christ is the king forever. In after that program, I tell them Christ is the king forever. And now share the video. Now comment, said now like the video. Now tell them Christ is the king. Now said now like the video. Now like the video. So that people now report to page him. Stop now like the video constantly. Now Mathias says that from the beginning, you know, the sun is the one your disappointing, and you disappointed them. You are Christ the king. You are Christ the king. From the beginning, ka ndegede na ndembu na ndo mena na n'ụzọ eziokwu i disappoint ha and ha disappointing gị. Bible meka mara by the mention of that name Jesus Christ. Bible meka mara by the mention of that name Jesus Christ. Every knee must bow. Every knee must bow. Even when the mother afro, and when people are from, when one night we get Mathias says Ezeaku, yeah, Christ the, yeah, God bless you. Begin to share the video, begin to like the video. Now them Christ the king, Christ is the king, and one country is a wash. But one night we get Mathias says Ezeaku, you fail to understand. Now we're gonna get some. Or say, let's pray. Let's pray. You kneel down. You kneel down. Isepurana. You were kneeling down. You kneel down under duress. Because I won't when you die your faith. Meshach and Shadrach and Abednego
mgbe a gwara sị ya na ị ga-akpọ isi ana wee nye arụsị, na ị ga-akpọ isi ana wee nye arụsị apịrị apị, ọ bụrụ na ị gaghị eme ya na a ga-atụnye unu n'ọdọ ọkụ, na a ga-atụnye unu n'ọdọ ọkụ. They did what? They refused. Si na ha ga-akpụ isi ana wee nye arụsị apịrị apị, na onye a ga-akpụ isi ana nyewu Chineke dị ndụ. Ewe gwara na a ga-atụnye unu n'ọdọ ọkụ. Ọ sị na ọ ka mma na atụnyere ha n'ọdọ ọkụ dana ha nwee ịkpọ isi ana wee nye arụsị apịrị apị. What happened? Gịnị mechara mee? They insist na ha ga-eme ya. Ewere ha mee gịnị? Mishak, Shadrach na Abednego ewere ha tinye n'ime ọdọ ọkụ. Mmadụ ịtọ ka etinyere ka atọ nkwazi afọ mmadụ ịnọ. The angel of God came down. The angel of God came down. Wee buru mmiri oyi wee nyere Shadrach, Mishak and Abednego. Are you seeing it? They fell to bow down to another gods, man-made gods. Mathias says, you kneel down for Christ. Bible says, by the mention of that name Jesus Christ, every knee must bow. And the Messiah says that you bowed in your knees by the mention of the name Jesus Christ in the office of a son. In Elodan, you held your two hands with them, they prayed. Iseburana. Manichefu. That moment, Iseburana, is the moment that you have felt your ndegren and dembu, and you have felt finally. If you go, you have felt them. You kneel down. The picture is here. I am with the video. Edge in the video, edge in the picture. You kneel down before Christ to show you that Christ is the King. But many people are here. Many people did not see it because people are looking at this thing with their physical eye. It will only more na fuzo. It got more superior in the spiritual realm than physical. That person is deceiving you, and you are going closer to an inigi. Yes, if you don't know. Issue in life. It was with the issue in life. Yes. All this show, what happened? At the end, you still kneel down before Christ. Because the Bible said that by the mention of that name, Jesus Christ, every knee shall bow, and every tongue shall confess that Jesus is the Lord. How did you do that now? Mathias says, when they held your hand, let us pray. They didn't force you. They did not force you. Under duress, but you kneel down. You kneel down. So even if that they force you or under duress, but you still kneel down. All that force, so they say no come money about prison than kneeling down to that as somebody trying to defend the faith here, as somebody my faith here, you would have told them no. Ni way he kneel down. No come man. Nigga about prison than in nail down to one your child. One your child in a one on steady. Image a nail order before him. You kneel down before him. Give us all for thee. And what was all for no? You disappointed in the and Dembu, and the Negran and Dembu disappointed you. You disappointed in the Omenala Igbo, and they also disappointed you. You wouldn't have kneeled down. You wouldn't have kneeled down for any reason. But you kneel down before Christ to show you that Jesus Christ is the King of all kings. Now a lot of people were like saying, when I Ejiofor Jesus Christ will may arrest. Let me tell you something.
Everything about this life I brought spiritual. Everyone spiritual, when physical as in aspects. Now, can you remember Apostle Chibuzo Chinyere? Can you remember that man? Apostle Chibuzo Chinyere. Or you seen the OPM? All these two happy boys all sent abroad. Do you know what happened? Most of these boys abroad. These boys bido more kubia, kotobia, na koto na kotia. Abusi na igadro, usi igadro, ana kotia. What happened? Chibuzo Orumaja police. Abri any kind of police. Chibuzo Oruhami can report to them embassy. But get it man. He was heartbroken. He wasn't remember Utia or where he were. He prayed and laid curse on them. Curse only on them. On Omekonomeho. Omelukobunomeho. Ajrumunu. Curse only. Omelu Kobunomeho. And when Chibuzo got caught through Maziano, upon Nigeria, where Sumazia. That I curse you people. What happened? Umazia, they are back to Nigeria. How in Nigeria? And you're telling me that is that the power of God. Everything is not spiritual. If everything is spiritual, in the scripture, David, Karisi, Christ come down from heaven. Kibore Goliath. But David were a catapult no put men get the area as human being. Na Bible, police in the Bible, and we're prison in the Bible, we're selling in the Bible. And no wrong in the Bible. Any na bro spiritual game area. A lot of you na police we when Jesus have we police we go Gunu. My Jesus we go guy. That man believe when a Christ does not mean I'm check one of the police, I might one of the police. The most important thing now that finally Mathias said like you do what? You kneel down before Christ. You wouldn't have. You wouldn't have kneeled down before Christ. By the mention of the name Jesus Christ, every knee must bow. And Mathias said like you bowed. You bowed. You would have stand firm. You would have stand firm. Put up and say, no, I can't bow. I never go to prison and to bow. Paul and Silas had on him prison. They refused to bow. Shadrach, Meshach, and Abednego, they refused to bow. Daniel in the Bible, he refused to bow. And God delivered them. You wouldn't have bowed down to Christ. So I can get an deliver. You wouldn't have. You disappointed them, my brother. You disappointed them. You disappointed them. Christ is the King forever. He is the light. He is the life. He is the truth. The only thing that with them know now some of my fellow Christians, some of pastors, reverend and bishop and prophets, some of them fold through hand watching kitty. Some of them fold through hand watching kitty. Why this young man on the social media now win the souls of teenagers, of youth, the people that are going to represent our fathers in some years coming closer. Before you know it, a recruit who has with the Iban Sindeg and Ndambu, a recruiter with Igbo, a recruiter with whom we are. By the time our fathers get possessing the surface of the earth, how we replace here? Each family on Ibezi, and now was your now Mokai, now Bukai. And now was your now Mokai, now Abukai, when they eat many places. If we try, I want to Mokai, now Iri Igbo, na village, now, Timoaku can't come,
kankom, kankom, kankom. Is that Jesus Christ mere iji ọkpata ego? No Christ mere iji ọkpata ego. It's no Christ mere iji ogo obodo oyibo. It's no Christ mere iji ọrụ ụlọ. It's na brainwashing gị. No iji eme ọfụma. Na brainwashing na abata village bụ na adịrọ mma. But today, he rejects go Christ. It's to the Bible ọkụ. Ị na-agazi ụka. Nwasị ka njụọ gị. How far ndụ go change go? Have your life changed? Ị ruo na two place anyị chọrọ ịrụ. I nwere estate ahụ chọrọ inwe. I go na moto ahụ chọrọ igo. Ndụ go change go. I live a good life now. Because here they disturb gị puchere gị ụzọ ịhapụ gị ya. Jesus Christ na disturb gị ịhapụ gị ya. Bible na disturb gị isu gị ya ọkụ. Church with your problem ịkwụsị gị ịga ụka. Now ka njụzie gị, how far is your life good now? Abịa be nna gị na ịkwụwago to place there. Abịa be nna gị kịta na sisi ịchụrụ Christ jụ Bible jụ ịga chọọchị. Abịa be nna gị na ịkwụwago to place there. Imebego ọfụma. Imebego ọfụma. Ana m ajụ gị imebego ọfụma. Ndị jụrụ Christ jụ ịga chọọchị jụ Bible. Imebego ọfụma. Jụgoro onwe gị ajụjụ na ndị nna nna unu gbapụtara n'ime ikpere arụsị na-agbaga n'ime chọọchị for deliverance ka ha nwere onwe ha. Gị nwa nwata na-agbakpu ya agbakpu. Check ihe ndị niile na-eme ihe ndị egere na ndị mbụ ha dị 100. Youth are 80. Youth are 80. While 20 are old men. Youth are 80. While old men now are 20. Life will change go. Ị na-agazi ụka. Ọ ụka o problem go. Ị na-agụzi Bible, isugo Bible ọkụ. Ị na-eji ntị anụ afọ Christ. Ọ ya na-akwụchiri gị ụzọ. Since ị jụrụ ihe niile a, jụọ aka ọrụ ha niile, life go change go. Moto ahụ na-agụ gị go ni ya. Ụlọ ahụ ị chọrọ ịrụ erupụ gị ya, eru gị ya. Ị ga-ejima otu ndị adịwu, a lot of people, all of them bịa na your page, ha na-fight gị na-agụ gị iyi. Otu agụ ya esisi ozi ọma. Onye na-akpọ m ewu, ịkpọrọ m ewu Gambia, ewu atụrụ, ịkpọ m nke a, ịkpọ m nke ọzọ, esi na mba onye ara na eriri m eri. Otu a ka ị ga-esi convince m. Otu a ka ị ga-esi convince m ka m soro unu jefebe arụsị je soro deity. So ọ dịghị ka ịkpọcha m atụrụ, kpọcha m ewu, kpọcha m onye ohi, kpọcha m niile kpọrọ m. Ọ dịghị ka m ga-eso gị. Ọ dịghị ka m ga-eso gị. Ọ dịghị ka m eso gị because ị na-agọ m iyi. Enwere anything ị na-agwa m ka ị convince m. You would have convinced me. Ị kwesị convince m. Esi mụ na igo iyi adịghị mma. Ịnụ ọga adịghị mma. Ịkpọ mmadụ ewu adịghị mma. Ịkpọ mmadụ atụrụ adịghị mma. Ị convince m. Ị ga-akwụ m ọbụ ga convince m to follow you. Ọ ịgọchazie m iyi m follow gị. Ọ dị possible. Ọ dịrọ possible. Because if I should follow you, ị na-akụziri m na mpụtakwa na-agọ ndị mmadụ iyi. Unu emepe fake account. Unu agati picture unu there. Unu emepe fake account. Nwee group of WhatsApp. Enwe onye na-ekwu okwu Christ. Unu eju ebe ahụ na report account onye ahụ. Unu chere account ma my problem. Unu ịdapụta na live video ka afọ ihu gị anya. Esi na m enwere aka ọrụ. Anọ m na social media. Enwere m aka ọrụ. Mana gị nwere onwe gị nwere aka ọrụ. Mana ị na-efolo kwe m. Mbanye online iso m. Mbanye online iso m. Bumper to bumper. Mana enwere m aka ọrụ. Mana enwere m aka ọrụ. I don't have hand work.
every day I'm n'ime moto na-eme live video mana gị nwere aka ọrụ ị nwere aka ọrụ mana still aka ọrụ anyị nwe ide ekwe arụ ji aka ọrụ every minute m bara online iso m na-asị m jee chọọ ihe mma arụ ị na nwere ihe ị na-arụ wee na-eso m online video ebe mana na-eme nkọgheri ị kwesịghị na-efolo m ka ị na-anụ nkọgheri na akọgheri all because na ana m debunk asị unu na-asị all because ana m enye unu nsogbu na kingdom unu all because I am untying people in cage people who may slave with your lies ana m debunk when I person ọbụla anya and it's really affecting you people. That's the reason why unu just mbaba to bomba. That's the reason why unu just follow mbaba to bomba. Una dey give them space, British space. Even ni mabane mbaba 1 ni mabane hasum mbaba 2 ni mabane hasum 12 ni mabane hasum early in the morning hasum in the afternoon hasum bomba to bomba e wona ma aka ọrụ e wona mi ihe na arụ mana I nwere aka ọrụ but you dey follow me bomba to bomba. Ime perfect account I dey take picture go there una we group of WhatsApp ebe unu juru ebe na enye unu ego na akwụ unu ụgwọ na sponsor unu na agbu unu ihe unu ga na-eme na agbu ku gesi na agụ ayi iyi na agbu na report account anyị na agbu unu many things ọ ya na kuziri unu. When Jesus in the family, happy home, happy home, happy home. When Jesus in the family, happy home, happy home. When Jesus in the family, happy home, happy home. Happy home. When Jesus in the family, happy home. Happy home. When deity is in your family, trouble nsogbu ebe niile problem When deity is in your family, problem trouble When arụsị is in your family, wahala everywhere, katakata everywhere, ọgụnamba everywhere. When arụsị is in your family, wahala everywhere. When Jesus in your family, happy home, happy home, happy home. When Jesus in the family, happy home. Happy home. When deity is in your family, wahala everywhere, amungenwa everywhere, nsogbu everywhere. When deity is in your family, ikwagu everywhere, aguga ebugi. When deity is in your family, inuagu everywhere, Ili Ji everywhere. When deity is in your family, you need to record gaga. You need to record gaga. But when Jesus in the family, happy home, happy home, happy home. When Jesus in the family, happy home, happy home. When Jesus in the family, happy home, happy home, happy home. When Jesus in the family, happy home, happy home. When deity in your family, wahala everywhere, inogu everywhere, ikusi everywhere. When arụsị in your family, inyure everywhere, igapini everywhere. When deity is in your family, inyesi everywhere, imenyure everywhere, eyapin everywhere. When deity is in your family, ogirimba is everywhere, atuli mamugamu everywhere. When deity is in your family, onwige everywhere,
on week everywhere. Every do any money. When deity is in your family, every do not one money. Every do not one money. But when Jesus in the family, I be happy home. Long life everywhere. Iyoma everywhere. When Jesus in the family, Obodo everywhere. It's only the motor man. Let me tell you something. When deity is in your family, on week everywhere, in a poor money every year. In a poor money every year, on week every year. A new re, a new re. Unu na mama nkwa ba shoe. Unu enye mmadu nsi. Onye si obodo baba tu enye ya nsi because there is deity in your family. Anu bata nwanyi o ya amu nwa. Oturu ime o we miscarriage. Una na atu aja. Ime abani una je na atu aja ni ime abani. Kesi the need. Family of them were deity. Show me any family where deity can go see the downfall of the family. Iya na aga unu ofuma. Awoni ya na aga si aga se family unu. Oya ga buru kwa ba shoe on one side. Oya ga buru anyure. Elephantiasis everywhere. Ana aga pin. Oya bata village ochiro obi n'aka. Iwe ba na angu mmanya oyo na eze maka abonyego nsi. Mmadu ga bi obodo Igbo bi obodo for 20 years. Obata agwa na village. Before na enye ya nsi ori enwo. Mmadu ga na na business. On na village kpo block. Ogbo block ebe ọ na-arụ ụlọ. Just 1 month oji block. Iru ebe ha edebere achofi edebere ebe ha. Ụlọ ha hang like that. Ụlọ ha hang otu aha. Bifi ma na mere onye aha nata village na akwụwarisi. Deity, arụsị, oke ọgwụ. Una we na get dibia. Arọkọta atọ nwa mmadụ. Arọkọta sị na atọrọ nwa mmadụ. Kedu na atọ nwa ahụ? Ọ bụrụ ihe nje agwọ ọgwụ na be dibia. Unu pụta n'iru agwọ, unu esere ya ebe unu tiri ọbara nkịta, ọbara ewu, ọbara ọkụkọ. Unu bazie n'ime, unu na-egosikwa nke unu eti n'ime. Unu na-egosikwa nke unu na-eti n'ime. Unu na-egosikwa nke unu na-eti outside. Nke unu na-eti n'ime, unu na-egosikwa nke unu na-eti n'ime. Unu were ọbara mmadụ, ọbara nwa amụrụ ọfụrụ wee na-agwọ ọgwụ. Ka ga ntutu isi ga-esi pụọ na ya family. Ka ga ntutu isi ga-esi, ka family ga-esi gaa n'ihu. Ka family gị ga-esi gaa n'ihu. Ịbata na family fo okorobịa 4 adịnada enwere ihe ha na-arụ. Dịba mmadụ 4 ofu onye na-arụ agboro, nke a na-agba ọkada, nke a na-ama kọndọktọ, nke a na-eri igbo. Deity in your family. Nwanne gị nwaanyị nụọ di achụọ ya nke dobe di amụtaghị nwa. Inie na nwanne gị. Papa ka nọ ndụ na-eni ụmụ ya. Deity ọgwụ agwọrọ agwọ nke niri eni. Na gị nechara ya niile a wee chiwechi ya tie azụ na this our generation. Check your family. I will never date in our family. I challenge you people today. It's an open challenge. Check your family. I will never date there, my brother. And what name of my dear? And what name of my dear? Any family that will date. Any family that will date. Go and check it. What name of my dear? And when ị ga na-afụcha ini ndị mmadụ. Ị ga na-afụcha ini anabụghị na ọ kwara nwanne ya, ọ kwapụrụ nwanne ya nwanne onye last year kwa nke last 2 years. Onye nọkọta gbabiri nwụọ. Ọgwụ agwọrọ agwọ, ọgwụ eji egwuọ n'azụ, nke a gara bini gwụọ, nke a gara n'ọrịa gwụọ. Nke agara ebe agara agwọ chairi na emekọrọ ọgwụ na ana nwa, emekọrọ ọgwụ na ana mmadụ.
Emekwana ọgwụ na-abịa ọgụ. I nwere idea na ọgwụ na-abịa ọgụ. I nwere idea na igbocha ọgwụ na ọ ga-abịa ọgụ. Are you aware of that? Ibucha arụsị bucha deity mekwana ọ ga-abịa gị ụgwọ. Ichefuru ọ ga-abịa gị ụgwọ. Ichefuru ya, ịma na ọ ga-abịa gị ụgwọ. Ọ ga-abịa na gị ihe ya iji. Ọ ga-abịa na gị sị ị ga-enye ihe ya iji sọb iji ihe ị ga-enyerịrị ihe ya iji. Show me a family where Christians let me show you their sky is their limits. Show me people that are not compromising their faith. Show me people that stand firm for Christ. Let me show you that their sky is their limits. I challenge Ndi Igbo niile general. Actually, I will challenge. I am not joking. I challenge Ndi Igbo niile general. Go see me with deity. Can go sing here there, ba. Go see me with deity in the family. Can go sing the downfall of that family. Can go to the sing na. Look at it. Look at it. The only remaining person name of ma even with deity. The only remaining person name of ma even with deity is because Ojumun nearly goes when I charge. Manahamo. Ojumun near when I charge. By the time ya geru, Nenumia, check any man made deity, Diego, deity of ma, Obuno, Nenumia, check the children. Here our summit can go and check the children. We're going when days in a beer. I would only mouth man ego. My brother, I would that man go and check the children. Go and check the children of that man and see careful and now wagon. I get a children of that man or dig up pepe. One of them I get mecha, how can we go sing? I get you. Sometimes Haga was Bobble Naha, Haga Natazuno. Sometimes they will not come back home again. And when a lot of family now they don't come back home for many years. They don't come back home for many years. Who don't know how to go? Over now Isiagu. Over now Isi. Over now Park as conductor, as Aboro. Papa wanna. If I don't come back in the high field told you, go and check the man. The man is the Mary Trua. Oboro only the sending in the compound. Only into Wapa, and what are you only for? And when he down to shop with her. Sometimes I begin to like Ndi Igbo, some Ndi Igbo sponsor. I didn't disappointed to them. Telling my people that Jesus Christ will more your child. And not a real not a blessed woman. Money say about flight ticket, land and nagging, Cholon not Chakabodo, you put it on a bar. In a land and nagging, you saw your father's land. Whatever plan, go over the general. No, it's ever now was more no Nigeria and Igbo. Nando Charlie Rai. It is okay. It is surely okay. It is surely okay. Oh, give Kandale. I don't give Kandale. I want you to know how people can now with a group of bloggers, more than 200 bloggers, how a group of WhatsApp page where bloggers are we are in media. Now why here the name? Now why here the name? That's the reason why. On our live video like this, yeah. Even a live video, they will share the live video. They will share the live video.
maka ha nwere group ha nọ n'ime anụ. Ino obodo Igbo na sponsor omenala. Ịkpọrọtara nwa gị, kpọrọtara ofu nwa gị ka ọ basoro ha tebe nso n'anya. Ọ ga-efu ide obi ọjọọ unu nwere. Ino obodo Igbo na sponsor ụmụ ndị ọzọ ka ha tebe nso n'anya. Enwe chọkụrụ ebe a ka m bịa. Na-echọkụrụ ebe a. Ino obodo Igbo n'obodo na-ese ndị ego na Nigeria ka ụmụ ndị ọzọ na-ete nso n'anya otu a. Na ebe a. Ụmụ ndị ọzọ na-ete nso n'anya. Na-ete nso n'anya mana ụmụ nke gị a na-aga skuul a na-ememe medicine na n'obodo oyibo. Na ebe a. Ihe a chọk. Onye ga-asị m come back to east and talk that rubbish. My brother, get moving train anyway. Moving train, I brought your name and the picture I draw here. Moving train, I brought your name and the picture I draw here. Do you understand? Moving train is all your name and picture I draw here. Madam, wagi hengeme. I would wagi hengeme. I didn't make wobu. Wagi hengeme. I didn't make hengeme because I want hengeme at next minute. Wagi hengeme because I didn't because mfugi hengeme at next minute. So can bet you on them. The robots are face to face. A lot of people are fucham. Most of them didn't ask me was from Anna fucham. Hana from Lagos here. They see me. Bro, na San Diego. Na San Diego kumundozo na kanzonanya. Na touch na bukake apple. Mani bolo nwa ide tina school. Ibolo nwa ide tina school. Bola ata nwa tina school. Ona agba ezigbo akwụkwọ. Ine San Diego na emebisi ụmụ ndị ọzọ. Ine San Diego na emebisi ụmụ ndị ọzọ. Send ụmụ ka abata na so tebe nzo n'anya. Send ụmụ from obodo Igbo abata Nigeria ka ha so tebe nzo n'anya. Ka ihe na-agbara ọsọ. Ka iji hapụzi anyị Igbo gbafere. Ka iji hapụzi anyị Igbo wee gbafere. Ka iji gbaba ọsọ kpọrọ ụmụ gbafere. Ị na-akpọrọta ụmụ na Igbo ka ha so tebe nzo. Ka njọ ga ajụjụ gị nwana sponsor ndị a. Ọ bụrụ ofu onye na-eme deity na-efe arụsị wee pụtabara ịnụ adagụ nwaanyị. Ị ga-ekwe ka ihe adagụ nwaanyị. Ị ga-ekwe ka enye ya adagụ nwaanyị. Ị ga-ekwe ka ọ nụọ ya. Ị ga-ekwe ka ọ nụọ ya. Unu ma ihe unu na-eme. Unu ma ihe unu na-eme very well. Kama na ihe na-ewute m so much. Mma na-ekwu ya mmezọnụ wee kwuo ya ya. Ihe na-ewute m so much na my fellow Christians, pastors and reverend and bishop, they fold hand. Ha fold hand. Ihe na-emebi. Why other people are sponsoring these small boys? Why they are sponsoring these small boys? Are you wondering why no see that on social media? Then the punk they are lying. Everybody kept quiet on us. I put a head with them one of yours. Ma Buseba share the video. Here with the never because I remember sending Marana and my one day mother Ezeaku. I go Haji no with her. That's the reason why you with her. That's why I fight him.
That is the reason why I jump. I get out and I know go and I fight. That's the reason why I fight. And I sponsor her well. And I sponsor her well. They are sponsoring them bomber to bomber. Because all these people never phone on either. And when they are, oh, again, and Kajeti MB when I follow bomber to bomber. These people for someone like that. Someone like that, no live video by one in my body. Immediately, he will enter. Immediately, he will enter immediately, and follow me up. Because someone is sponsor. Because someone is sponsor. Some Christian get mecha una mara you numero one because you people fold hand bet you on. By the time you get my power of social media, okay, delete. By the time you get power of social media, una mara social media power. Social media. By the time you get choputa, the power of social media okay, delete. Because you fold the like watching get met you on. And these people are getting souls of teenagers. They are getting souls of youth. And what's wrong with the youth? KJ youth, no more. What's wrong with the youth and teenagers? KJ, brainwash, no more. But God youth get replaced. Our fathers. No more. And what is you to get men? You can't tell me over here yourself. You can't tell me Nigeria again. You can't tell me Nigeria again. How succeed there where brainwash the teenagers and the youth? Why you people are folding hand? Not no live video. You cannot share. You cannot comment. You cannot even sponsor that person. Send the MB. You just kept quiet. But you like what that person is doing, but you kept quiet. And these people they are sponsoring these people, and these people are pulling weight. Now again, the souls and the hearts of teenagers and the youth. You talk about get him and actually fenenu. You talk about game and actually fenenu. In Nigeria now, a girl of Osiriki with a girl of 13 years who were virgin. Osiriki with a girl of 13 years now Nigeria now were virgin. Osiriki with a boy did 12 years with virgin. All the very hard now. He wanted a boy he did 12 years with virgin. And the girl who did 13 years with virgin in Nigeria. All the very hard now. All the very hard now. Umazi chori fenenu. Umazi they use iPhone. Small children they use iPhone. When they go iPhone ah. When they go that iPhone. Umazi na lodge in a hotel. Kirikiri Umazi 12 years, 13 years. Now lodge in a hotel. If you Umazi. Umazi na knows na beer parlor. Kirikiri Umazi with their boyfriend and girlfriend. Umazi na nguzi Igbo. Kirikiri Umazi. And they win in their hearts. They are winning those children, their souls, teenagers that will replace our fathers. When our fathers will leave the surface of this earth. When our fathers will leave the surface of this earth, they replace our father. Now as the people, now nguzi Igbo, Umazi na nguzi Igbo, was their boyfriend and girlfriend. Now lodge in a hotel. They are getting the souls of these children. Christians, you know, watching Kitty. You kept quiet. You kept quiet. Prayer without work.
nonsense. Work without prayer, nonsense. Two of them work together in the glory of God. Bible mekama, can two people work together without agreement? Which is no. Prayer cannot work everything. I want you get your bare hand with me. I want to get American. I want to go get American. I want to go for get American. I want to get better game. You don't share the video, you don't comment, you don't like video, you don't even sponsor that person with MB. It seems that no. But these people are sponsoring these people by sharing their video, by sponsoring them, giving them money. Even in Ghana, laptop need no German, you know, essential from abroad. My phone. You go to put office. When I see when I win the souls of teenagers and the youth, now they may their brain. Likewise, on this here, Christians fold hand. Maybe man, go see a video. Now like this in the start. Now like this in the start. I'm going to stop here. Boss, I know here. I can't compromise my faith. I'll keep on moving. I'll keep on pushing. I'll keep on pushing. I'm not looking at anybody, and I'm not doing it for anybody. I will do what I'm supposed to do, so that when my legacy will start speaking for me. For those of you who never know, it will estate. He will a duplex, he will a father-king, he will a company, he will go many country. My brother, you didn't keep any legacy. You didn't keep any good legacy. My brother, anything will vanity upon vanity. Anything will babash. No legacy is left. And when on you change there, and when on you change, and when on you change there. No good legacy can you keep for anybody. It will just say West. No why. Sponsor the gospel. If you cannot be able to go, then you sponsor. Your money can speak for you. Evangelism. If you cannot be able to do it, then sponsor the church Ghana. Sponsor the church Ghana. Let's save lives. Sponsor the gospel of Christ. Fake pastors, when fake prophets, how do you do? When did I chat by her? When did I tell you? When do I be like this? And when I want by her, Ndi wayo, not in the name of the how pastor. Ndi wayo, not in the name of the how prophet. Now, so in the Madohi, because they don't have work. And when they are now. As you know, that I do workshop is a devil workshop. Pastor, when you are now, prophet, when you are now, every day on a church. Oberi ego. Obra to buru ga muga. Go get a new ego. Well, mazi. Well, go moto. Because when you are now, oh no, when I call, okay, bring money of more, I got one money when I check. I call there when you're in a church, not with any money anyway. Ever know we are the journey. I am standing in the truth. I am not worshiping anybody. I don't believe in man of God. I believe in Christ Jesus. I believe in his word. I only go to church and hear the word of God. The most important thing for you to know the word is that you should know the word. The word will set you free. My people perish because of lack of knowledge and wisdom. Know the word. Bible. Christ. He got a church. He got a church. Oh no, when fake pastor, he will not deceive you. It's because you fail to know the truth. Because you fail to know the truth. You fail to know the word of God first. Man, give me Bible. A lot of people went Bible
from December to January ha da agụ ya ha da mepe mana ha bụ Christian ma ha na-agụ ụka. Know the truth and the truth will set you free. Okay, maybe you get a church eziokwu adịrọ ịchọpụta isi n'ime church apụọ. A lot of churches for business people, some of them all the cool work with people can ezu ndị mmadụ ohi. All they are spoiling the name of Christ. How will I spoil the kingdom, the Christendom? Abu na ndọrọ ebe a kịta na-apụta buwa amụma sị na m emere ga-ekpere na agwakwa pastor, agwakwa prophet. I'm just a human being like you. Buwa amụma kịta na people, if people are chatting one private, people will start chatting me private. And when a problem ga-eme sị weta ego ka eje mere ga-ekpere akwụkwọ fe eme ekpere. Pastor na sị gị nye ego ka mere ga-ekpere bụ onye ori. Pastor na sị gị weta ego ka eje rụọ ọrụ na village ka eje family liberation gị weta ego ka ego eje onye ori ka ọ bụ onye dibịa ka ọ bụ onye ori ọ ga-egbu gị ọ ga-asa family gị. Pastor nweghị ifuru isi mmadụ need igwe ekpere onye ahụ ekpere. Ọ bụrụ iwe real man of God ifu ihe n'isi mmadụ enweghị ifu n'isi mmadụ bịakwute gị enweghị ifu n'isi ya kpere ya ekpere. Pray for that thing ka that mebie ka onye awụrịta ọ na-ebakwazi ego. You need ịbịa chọọ ofu cook and bull story kọjuo ya isi napụ ya ego wee jegoro moto n'anya. Ọ wụrụ na spoil the Christendom, now spoil the good pastors and the good prophets here. Do you want to go ụka? Can you your motive is go ụka? Ask yourself, what is my motive? What is my aim? Many people na go ụka ka je nuo di e were di debe na church. Many people na go ụka ka boutique church or Central Bank of Nigeria. Iri Ji boutique na church. Church is a place you go and worship God and go back to your working place. Ina chọ ya buru ga amụma. I mara ihe mere e buru ga amụma. I nwere ngwa afịa na shop. E nwere ihe inwe ije ga ekpere ka i nwee ego. Ahụ adịkwa gị. I nwere aka ọrụ, I nwere shop. I ga na church ka ekpere ka i nwee ego. Ka ebe esipụta dị ego, ka ije zuo yi ma mee kidnapper. Ije gbuo mmadụ wayo. I nwere ezigbote omume. Ụmụ nwoke 100 a arị anaghị enu. I ga na church ka ekpere ka i nụọ dị. Ọ bụ ndị arị gị enu kwesịrị ịnụ gị. Ọ adịchazi gị na banụba gị. Isi onwe na achụgo, gị ọ bụ na achụgo onwe gị. Buru go check go onwe gị first, ma ọ bụ na achụgo onwe gị first, fich onye na-achụ gị. I am speaking to Christians. Let us wake up. If you cannot be able to go to and preach the gospel of Christ, sponsor the people that are ready. Don't be stingy. Sponsor the people that are ready. Obrina say ride on. Ndamina ni info. Now sponsor the info. 24 hours. Ijuwa. Nda wonu ka emesiana.